ụmụnne m ọ na-anọkwa ụmụnne m ọ na-anọkwa o nwere nnọọ ihe mmadụ ga-ahụ nnọọ otu gị na-ajụ so na-anọkwa lewedere na akụkọ na ugboene ụnọ ọsụ nwaanyị na ogbozi ya gbotoro ngala ugboene gbotoro nnọọ ka oshishi ka okposhi gbotoro motionless gbotoro nnọọ ka oshishi ya dịka enweghị mgbe ọ garịrị agarị enwe mgbe a nụrụ olu ya otu o shi gbotoro na ọrịa ndị dị ndụ ta ịga n'ala ọ gịnị gburu ya ụmụnne m ụnọ ọsụ nwata nwaanyị nọ na soshal midia ka ọ ji amụrụ somebody ya na ya bụ na-achat nwoke a married woman o ji ụmụ ọ lụọla di ya na di ya ebikwe ya na di ya ọgwụkwa ha ewido dịka akụkọ siri kọ ya na di ya ebi o jikwa ji ụmụ ya dakagara nwoke ya na ya bụ chatwa na ọmaghị onye ọwụ ha abụọ hụrụ n'ịntanetị ha ebido chatwa bido kparịtawa bido anwụgharịwa foonu bido na-amịgharị mgbe niile foonu n'ọhala na koodu ebe agawa anya oshi ejie agawa enye mmamịrị ejie ara ha nwa ụra etige n'okpuru pilo o etige n'ime pantị o etige na vibration o etige na airplane mode a na-amịgharị with foonu leruo anya ihe dị ike mewene nwaanyị ebido chatin ya na onye ịntanetị hie ya ọ ya ka eme this man this young the person na-esendịrị ya ego esendịrị ya ego nye ya ego na-emere ihe niile ọ chọrọ ọ naghali onye na onye alụ o ruo mgbe o mere invite ya bịanụ ya gwa ya si ya ejikwana nwa ụmụaka n'aka dị obere ọ si ya bịawa ya kpọrọ oke ntakịrị bịawa no problem n'ụjọ nata ya na ya bịa ya ga-akwụgwọ hotel room chere ya nwata nwaanyị na-agawa ga ịhụ dị young man na hotel kpọrọ nwa ya dị nta ọ ya ka o ruru die nwoke a spike ya nụ mmanya ya kpawakwa ihe ụwa tachaa n'ihu nwa ya were ntụrụ pilo gbagbunye ya anya kporozie nwa ya ka ntakịrị ntara gbalaga enwe onye ma ebe o kporo nwatakịrị gbalaga ana nwekwana onye ma onye dịbọ ya ihe ahụziri ugbo na ozu ya rekọdụ sị na o kporo obere nwa bata na the hotel ahụzighị obere nwa onye oturu bịa ahụhụ ya ihe ahụ were ozu ya ụmụnne m na ahụ ndị nwe ya bịa pụta na nwa okpo na ọ bụ nwa ya ke nta actually na ọ wee married woman o meganụ na hotel onye ka gajụ ajụjụ shebe erilite ajụjụ ka ọzọ eshebe erilite ọsịsa ya bụ ihe etu gị na nwata nwokorobịa nwe ebe okpo nwatakịrị ga enwe onye ma enwe onye dị young man wụ enweghị onye ma ọ gịnị wụ ihe a nwaanyị nọ na di nwaanyị ga-anọrọ na di mụọ ụmụ stil otele ihe o jiri mụọ ụmụ enweghị nsọpụrụ ọ nọ n'ime marriage ọchị ụmụ stil anya na ya na-ama stil piom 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 nọkwa ya n'ụkwụ olee ihe a ga-akpọ ụdịka ọnwụ na ugboene ọ nọ ngugbo lekwe ihe ozi ya nọ ngugbo jụọ oyi na-eme na ụnọ tanye ya n'ala ya oshi gbogbo n'ọnụ akwa ihe a na-asụ o mere n'onwe atụrụ nye ure nga n'odoro nguzo oto agụnwa nwaanyị na-agbakara marriage ya gbaka the fact na ya wee mother ili agụnwa na ya wee bọọ n'ugbo ala onye ọbụla mara mee internet wa another world n'onwe ka ya internet social media internet in fact internet wa another world internet wa another world a na-eru abalị a na-abakwa ewute anya doro edo gị makpe onye internet na ị na-aga ime ihe gị mma marakwa mara that na enwe ihe bịara n'internet internet dịka ikiri nwe aka mpa ọ wụghị inye kọp iji kọpụ ka ihe mmiri ọ wee nata dị kọpụ ị ga-epost mgbe ụfọdụ i delete godo you find out that na ndị ọzọ downloadrule jide he repost ohere ya ka ịhụ ya ị nwezighị say over it ọ pụọ out of control internet wa another world ebu na mfụ nọ n'internet internet wụ the only place onye ṅụ ga-ewere phone ya comfortably gwanwe ihe sọrọ ya gwara enwe obi tụtụrụ ṅụfụcha ṅụ ka akpọ with fake identity ị gaghị ama na ọ onye gị na ya bụ obi ọ wụ ihe ịntanetị na-eme ịntanetị na-eme to the extent ọ naghị echefu mgbe ife na irelax ala ikekwe ihe ọma emere na ndụ m iche ihe ala ụfọdụ agwa ọjọọ aka ichegharịala hello ịntanetị ajụsụ didia na-enwe ihere ka nchara dịrị mgbe ebentụrụ ka a ga-ebepụtebe vidio m ma ihe imekọwara iwetere ha comfortably ha were egbughachitawara ha were na-eji ṅụ n'ihu si onye ka ị na-ahapụrụ na ọlele internet never forget
iji nwa ngalụgbene nwa ka na-agalite mee ka o doo ya anya na ịntanetị awụghị ebe ụmụaka na-amacharị ịkpọpụta nwa n'ịntanetị nọrọ ya n'azụ kedu short of ihe ọ na-eme inye access ga-emere ihe dị ya mma hello ihe ime gị ya wụ ọ gaga na another space ọ gaga na space ọ gaga na another planet ọ ihe oyiri and ịmaghị otu ebe ahụ ka dị ịmaghị ọnọdụ ya ebe ahụ ihe ọ nọziwo ihe ọ bụla o metere ebe ahụ emechaa mgbe ije mkpa ị ga-etriti ya ka ị bịa nụrụ ụfọdụ ụmụ agbọbịa today ahụ ga n'udu ha n'ịntanetị ụfọdụ ụmụ agbọbịa today ahụ ga n'ọnọdụ na-adịghị mma unu chere ha enweghị nne na nna ha nwere nne na nna mana ọ bụ mmanụ wụfuo chaa na-eme nkata ọba uru ịntanetị wa another world mgbe ị ga-ekwebere gị si dị frustrated or ị dị disappointed naanị gị ma gị bịawa n'ịntanetị bịbịa ịchọ substitute ọ gị bịa ịchọ plan B ọ gị bịa ịchọ consolation ọ gị bịa naanị gị ma ha bịara etu n'ịntanetị ofu onye position ozugbo gị ghọrọcham na nke na ọ dịkwa ka ọ dị iche hello dịkwa very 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 careful dịkwa very very careful ụmụnne m ekwucha ya igba ga-elie ya enwe ebe ahụrụ nwa ya otu o shitere ịntanetị nọkwa etu onye ọzọ na-erek onye ọzọ nọkwa ugbu a na-achatịkwa onye nọ na-achatị with anonymous achatị with onye chọnọ achatị with onye ọjọọ na-achọ opportunity before ị mara a na-esend je before ị mara gị filie no love no like this and that a na-ede n'ihu emen invite abịakọrịtala buu dimkpa agha ndụ dimkpa awụsawala ndụ ọwụsawala ọkwa o feela aka mana ugbu ochi chatting gaga on enwebe onye hụrụ dị danger a na-ede n'ihu ede ya n'ihu ndị dakarị n'ime ya wụ na ha hụrụ ya enweghị ga-eme ka ha dakarịga nwaanyị ọmụonye ọ na-aga imit mara mission dati mana ọ gaghị aga a na-ede ya n'ihu onye ọbụla mara mee iji obere nwa ngala na nwa agbọbịa nwa ogogo nwa agbọbịa ka na-agalite isi ọ nwoke ọ nwaanyị gwa ya ihe omimi nọ n'ịntanetị at least ka o tozuo oke mara the danger mara the threat mara ihe o kwesịrị ime o kwesịrị iwepụtara n'ịntanet space na nke na o kwesịghị iwepụta ụmụnne m ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ kwado nwa gị ka ọ mara ka o tozuo mara ihe o kwesịrị iwepụta n'ịntanetị na nke ọ na-ekwesịghị iwepụta Google nwere parental control mara ihe nwa gị na-ele na nke na o kwesịghị ile mee ya access mgbe niile ka ị mara ihe echiche ị na-enye ya try ịmata ihe o nwere ike ime na ihe o menwegoro ọ dị too smart ile ya ọ dị too smart echela mgbe ị hụrụ gị sit down gị gwa ihe omimi gwa the danger gwa ya ihe na-agaghị enwe mmekwata ma ọ bụrụ na o mee ọ ga-eme before ya eme ụfọdụ ihe ya taa ya eze ụmụnne m ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ